Ụmụnne m, ihe ka bịara ndị Igbo anyị ọ dịzikwa too much iti ishi ebe asị ndị Igbo ebe ọ kọrọ kpere masị ndị Igbo. Ọ dagakwa n'obodo ndị ọzọ adaga, mana ụdị o ji adagazi na saịdị anyị ọ dịchakwanụ mma na ntị ma otu. Mmadụ amazikwa nwanne ya, mmadụ amazi nwunye ya, mmadụ amazi nwunye nwanne ya nwoke. Onye pụta no boundaries, a na-ebizi ndụ na dịka animal kingdom. Nna bụ ya kpụrụ nwa lakpụrụ, nne bụ ya wakpo obere nwa na ọ ga-amụtali nwa ya, ọ ga wee biri nwa ya kpụrụ lakpụrụ. Arụ na-eme nwanne bụ ya tọọ nwanne ya ime. Dịka arụ megezi n'ala Igbo na ọ dịzi too much. Nwoke ga-aga lụrụ nwaanyị, ụmụnne ndị ke nwoke na-atageti ya ka ha kpụrụ nwunye nwanne ha nwoke lakpụrụ. Eti ishi ebe ya na-ahịa, eti ishi ebe ya na-ahịa, arụwa arụ. Lewegodo nwa agbọghọbịa na ugboene makpụrụ n'ala ọrịa ime. This lady dị ime ka di ya gawara ọrụ n'ihi na nwoke mmadụ ma ihe chere n'ihu. Nwoke nwunye eri ime, ọ ma na a na-aga ịmụ nwa mgbe na-adịghị anya, a ga-agba erigwe ngwe ụlọ ọgwụ, a ga-amụtara ya nwa ọhụrụ, a ga-agba ha n'ụlọ ọgwụ, a ga-enye ha nri. Ihe ndị awụcha ihe eji ego eme. Nwoke nwunye eri ime, otu a ka ọ ga na-agba isi ya hụ ọrụ ihe ọhụrụ ya na-arụje nga otu ga ego o ji elekọta ezinụlọ ya. Ka nwaanyị a di ya pụwara gawa ịchọ ihe chọga ya, this man eluwezie lokwugezie nwunye na nwanne ya nwoke. Ihe ha nọ apịtọga udo ya anya, ọ like hụ otu o shiri hụ ọnọdụ ọhụrụ ha ọrụ ya mma. Nwoke zuburu n'ishekwa ya n'ala ya na-alụgazi na ya anaghị alụgazi, na ya alụchana. Si nwunye buru afọ ime lawa na ya alụgazi, jụ ya ma ya ma afọ ime na ya na-alụgachi. Ọ gịnị wụ ihe wụ the problem? Madam mere gịnị? Na ukwu na-egbu ya mgbu, afọ na-egbu ya mgbu, ụkwụ na-atawashi ya, kpọọ nwanne di ya ka ọ masaji ya. N'ọkwa masajin ka o mege na-enwe ihe o mere, n'ọkwa masajin na-enwe ihe ha mege, n'ọkwa masajin na ọ masaji gakwa west na legs na-enwekwa ihe ọbụla ha mere. Di ya si ya ma ihe ya hụrụ na ya si ya na-alụgashi. Na ụmụnne m, ebe m si weta this particular video, ebe m si weta story na picture, n'ihi na ana m ebu video mmadụ ebe a kọrọ ya wa akụkọ, mgbajeme were speed gawa na comment section ka m gaa maragodo ihe wụ echiche ndị mmadụ na ihe a mere. Ọ wụghị obere ihe ụmụnne m. Na comment section ahụ dịghị funny. Na comment section nke m ghọtara that na ihe a this lady mere enwere ndị ga-eme kara otu a o shiri mee. Ụfọdụ si na ọ gịnị ka di ya ga-eji ahapụga nwunye ya dị ime pụwa ọkwa. Ọ maghị na nwaanyị dị ime neediri attention, 24 hours attention. Hello, somebody si na ọ gịnị mere the man jiri hapụga nwunye ya dị ime, na ọma na nwaanyị dị ime na-enedi 24 hours attention. Another person asị na ọ masajin, na nwaanyị dị ime na-enedi masajin, na ọ onye na-adịbeghị ime agaghị aghọta. Amanụ mma ọ this lady naanị ya mụghara nwa. Ọ wụ onye na-adịbeghị ime ga-aghọta na o nwere ike nwekwa ihe gaga ọ na o nwere ike ya wụrụ na ọ masajin. Masajin gịnị ka nwoke na-aga masaji nwaanyị dị ime na-arịrị ya aka ma n'afọ anwụnwa wụghị ya tiri, ole so nwere ya nwa tiri. Mana nwaanyị dị ime mana nwa bụ n'afọ ọwụhụ nwa gị. Nwoke mara ihe na nwaanyị gịnị, ole so medical doctor gị gawa ịga masaji ya nwaanyị nwunye nwanne gị na ọ dị ime, ụkwụ ụra gị, ụkwụ tawashi gị agawa gị masaji ya. No, somebody aga na comment section na comment that na ọ onye na-amụbeghị nwa na-aga aghọta na this woman seriously needed the massage that the young man was giving to her. Hello, unanụkwanue gị mara na ụfọdụ ndị mmadụ achịkọtagwekwele, ụfọdụ ndị mmadụ achịkọtagwene. Ọkwa onye ahụrụ eze, mana enwere eze jaganụ mana ahụbeghị ya na ọ na-ajashi ike. Lewedele ihe mmadụ kwuga na situation na ọ onye na-adịbeghị ime. Chefuo na ebe ahụ ọ na-akọment gadatin a lot of ụmụ nwaanyị niile ebe ahụ, about 75-85% of them nọ there were mothers. Thank God for ihe some of them sara ya. Ụfọdụ si ya na ọ ndị otu ya, na that one day na a ga-egide ebe a masaji akwana ya, na ọwa ịntanetị ga-ekwu ma ọ dị oke ma ọ dịghị oke. Nwunye nwanne gị nwoke, mmadụ elege nnọọ nwunye nwanne ya nwoke, lege nwunye nwanne ya nwoke ọsọghị ngọngọ, enweghị otu o shiri. Ogodo na nwaanyị a si bịakwutere si e neridiri masaji, na ọ gara
Ọ gara sị ya, madam biko banye n'ime ụlọ chere my brother ọ bata ya masajiri wan. You call her to order. Ọ wụghị ya na ya abụọ abanye n'ime ụlọ ha eyiche nwe ya sị na ọ na-amasaji. Onye ka a na-akọrọ nọnsensị nke ahụ? Onye ka a na-agwa ihe ka biko ihe na-adịghị mma adịghị mma. Ihe na-adịghị mma adịghị mma. Ihe jọrọ njọ na jọọ n'anya jọọ n'ihu na ntị. Ihe na-arụkwanụ mma ihe ụfọdụ ụmụnne mege na ihe ụfọdụ ụmụnne mege ugbu a na ọ dịghị mma. Ihe eji egwute m owu ihe akụkọ ihe nwanne nwoke a na-eji m abata abụọ na ọkwa ihe gbasara akụkọ nwanne nwoke. Time ya zukwara m ga na-ewepụtakwa the video. Ọkwa akụkọ nwanne nwoke ọ dịkwa annoying ihe nwoke na-emezi nwanne ya these days ọ dịkwanụ mma. Onye ọbụla mara mee mara nwunye nwanne ṅụ mara nwanne ṅụ. Ọbara kwesịrị ị na-eshi ushi na-anọrọ m ushi ọbara ịhụ nwanne gị mara na ọ nwanne gị ịhụ nwunye nwanne nwoke gị zere ihe ahụ ga-eme ṅụ ọ gaghị adịghị mma emene ya onye ọzọ emene ya nwanne ṅụ ọ jụrụ njọ jọgbu udele na njọ. Kai.